Batara ime gịnị? Abata m ịnọ nale. Igbo ndị ọma, na anyị ekene unu n'ụbọchị tata. Ọ nwa ada Ifeọma nọ n'iru unu n'oge a. Anyị nọ n'oge egwuregwu ka anyị kọọ akụkọ ifo dịka mgbe gboo. Ibe anyị bịara ime taa dị ka anyị kọọ akụkọ banyere eze. Eze nwere adị ya nwaanyị tolitego unu. Adị ya nwaanyị anwa ọ ya anụ di, olugo oge ịnụ di. Eze wee kwuo, wee sị mbe ha jee kụọrọ ya ekwe. Ọ kụọrọ ya, ya bụ ekwe bụ ogene, ka ọ gwa ọrụ obodo na adị ya nwaanyị bụ Adaeze etofutego ịnụ di. Mana onye ya chọkwa ka ọnụ ada ya nwaanyị anwa bụ agụ n'ọkwa ya ka ọ chọrọ ka ọ nụọ ya. Wee kpọcha, wee kwucheche, wee